Igbo ndị ọma na-ege ntị, ekele m unu. Ọ bụ Maazị Ogbonnaya, onye edemede asụsụ Igbo. Ụlọ akwụkwọ maọbụ mahadum ji akwụkwọ ndị depụtara amụ ihe dị na steeti dị iche iche n'ala Igbo. Maka mbụ ụzọ kwuo maka mahadum, mahadum Nigeria nke dị na Nsụka ka ọ dị ugbu a, ndị nọ na afọ ikpeazụ ya bụ ndị nọ final year, ha ji nwata akpata ego ka ọ dị ugbu a edele ule ha. Ọzọ, enwere mahadum Nnamdi Azikiwe, ya na-ejikwa akwụkwọ m ele ule mgbe ụfọdụ. Na ụlọ akwụkwọ College Education Sugbe ejikwa akwụkwọ m ele n'ihe ebe ahụ. Mahadum ka Anambra Steeti a na-ejikwa akwụkwọ m ele n'ihe ebe ahụ. Then mahadum College Education nke dị na Umunze Technical ejikwa akwụkwọ m eme ihe ebe ahụ. Abịa na steeti dị iche iche na ala Igbo, ya bụ na steeti ise: Imo, Anambra, Abia nakwa Ebonyi. Gọọmenti mmụta emeela ka ejiri akwụkwọ ndị a niile na-eme ihe ọmụmụ site na JS1 ruo na JS3. Ụfọdụ ụlọ akwụkwọ dị iche iche enwekwa SS1 na SS2. Ọ bụ akwụkwọ nke eji ele ule Junior WAEC na steeti ndị dịgasị iche iche. Ọzọ bụ Delta, na mpaghara Ani Ọma na ebe ndị na-azụgasị Igbo na Delta. Ọ bụ akwụkwọ m. Ụlọ akwụkwọ dịkwa iche iche na Abuja ejikwa akwụkwọ m eme ihe na ụlọ akwụkwọ sekọndịrị dị iche iche. Enwe mgbe ụfọdụ akwụkwọ ndị ndegasịrị enweghị m ike icheta aha ha ihe na ọnọdụ ọtụtụ, mana apụrụ m ikwu maka ụfọdụ. Enwere nwata akpata ego, okenye jegbuo onwe ya n'ozi. Enwere nwata tichaa ka ịtụfuo nkume, agụụ gụọ ya, ọ chọọ ya. Enwere nwa mma. Enwere ụwa na-eme ntụgharị. Enwere ụwa dị omimi. Enwere na ụwa ka ọ hacha nnọọ onye buru chi ụzọ ọgbagbo onwe ya n'ọsọ. Enwere nkonye kpara n'ọkọchị. Enwere oke soro ngwere rie elu, oke soro ngwere maa mmiri. Ọ jụrụ eju bara bara, nsị ka m kwuo ya ugbu a, ọ karịrị akarị. Ihe gbasara asụsụ Igbo enwu n'oge na-adịghị anya, ọ bụ n'ilezi anya, ọ bụ eziokwu. Ọ bụ eziokwu n'ihi na ọtụtụ ndị nne na nna bụ ndị Igbo na-adị apịa ụmụ ha ịtarị na ụmụ ha na-asụ Igbo. Nke a jọgbudere na njọ ma sigbo nkapị n'isi. Kedu ka ị ga-eji itinwe gị ihe na ọ na-asụ asụsụ ya bụ asụsụ Igbo? Ọ jọrọ njọ. Ọ bụ na ihe anọgide na-aga n'ihu, nwa gị sụọ Igbo si ya sụzi n'Igbo ọzọ. Ihu n'ụlọ akwụkwọ dị iche iche n'ala Igbo, ihe ha na-edesi gị Igbo speaking is highly prohibited in this school or in this class. Onye sụọ Igbo ọ na-aya etinye ya ihe. Ọ bụ na ihe a na-aga n'ihu otu a, nsogbu dị, n'ihi na ụmụaka ga-etolite, ha agaghị amụ asụsụ Igbo. Ọ bụ na enweghị ọgbọ ọzọ, ọ bụ na ọgbọ dị ugbu a pụcha, ọgbọ ọzọ bata, ọ ga-esi ezigbo ike. Ihe mere ọ ga-eji isi ike bụ na o nwere onye nwere ike ịkụziri ndị ọzọ Igbo. Abụ Igbo ka a ga na-asụ, asụsụ Igbo ga-esote ahụ nwụọ. Mana ọ bụ na ndị Igbo amara ihe mere ugbu a, wee hụ na ha ji asụ ha kpọrọ ihe, ndị nne na nna ejiri asụ ha kpọrọ ihe, hụ na ụmụ ha na-asụ asụsụ ha, ịhụ na okwu ahụ ga-abụ asị. O nweghị ihe dị ka Igbo ga-anwụ, Igbo ga-anwụ. Mana ọ bụrụ na anyị ahapụ ka ihe si aga ugbu a na-aga ka o si aga, nne, o siri ike, asụsụ Igbo ga-anwụ. Eziokwu, ọ bụ eziokwu ka ha na-ekwu. Ndụmọdụ m ga-enye ndị nne na nna na-asụ asụrụ ụmụ ha Igbo bụ na ka ha sepụ aka enwe n'ofe tupu ha aka mmadụ. Ihe mere m ji ekwu ya bụ na asụsụ bụ njirimara mmadụ. Ọ bụ asụsụ ga-eji mara ebe isi. Ka e were ya na-achọ nwatakịrị achọ, e wee jụọ ya, onye bụ nne gị? Ọ maghị. Onye bụ nna gị? Amaghị. Isi ebe? Ọ maghị. Ị ga-ahụ na onye ahụ bụ onye furu efu. Mana ọ bụ na ndị nne na nna na-asụrụ ụmụ ha asụsụ Igbo wee na-eme ka ha jiri asụ ya kpọrọ ihe, ọ ga-eme ka ha na-etolite a na-amakwanye ihe. N'ihi na onye mara asụsụ ya, ọ ga-enyere ya ka ịmakwa ọtụ ndị ọzọ dịgasị iche iche. Ndụmọdụ na-enye ndị nne na nna bụ ka ha chebara ihe ha eche, zụọ ụmụ ha nke ọma, ka ha hụ na asụsụ Igbo agaghị eme ka ha ghara ịma asụsụ Bekee. Ọ bụ na ị mara asụsụ Igbo, ụmụ gị mara asụsụ Igbo, ọ ga-enyere ha aka, ha ga-amatakwa asụsụ ndị ọzọ dịgasị iche iche. Ọzọ bụ ndị nne na nna kwesịrị ibido n'oge mgbe ụmụ ha ka pere mpe, mgbe ha ka dị n'obere,
na-asụrụ ihe Igbo. Ọ bụghị mgbe nwatakịrị tolitere ọ bido chọwa ka esi amụ Igbo dịka ndị onye ga-akụzi ihe n'oge na-adịghị anya ugbu a. O toola ị na-akụziri ya asụsụ Igbo, ọ naghị edocha ya anya, ọ na-esiri ya ezigbo ike n'ihi na ọ bụ onye tororo eto. Mana ọ bụrụ na nwatakịrị esi mgbe o pere mpe na-amụ asụsụ Igbo, mgbe o toliteziri ọ ga-emezi ọ mara ya ahụ, ọ baala ya uru. Ndị nne na nna kwesịrị ichebara nke echiche. Nke a bụ ndụmọdụ ndị na-enye ha. Ọ bụ ndụmọdụ ọzọ ga-enye ndị na-ebipụta akwụkwọ n'asụsụ Igbo bụ ọ bụ eziokwu na ndị na-agụ akwụkwọ Igbo peziri mpe ugbu a. Mmadụ asị gị I cannot read Igbo oyibo, iweta idecha akwụkwọ Igbo nwa onye ga-agụ ya. A na-agụ ndị nke oyibo ka ga-agụ nke Igbo. Mana a sị na na-ekwu maka mgbagbu aghara ọgụ. Ndị na-ede akwụkwọ na ndị na-ebipụta akwụkwọ Igbo ekwesịghị ịlaghachi azụ sị na a na-edezi ọzọ. Kama ihe ha kwesịrị ime bụ ha kwesịrị ichiyata ụzọ dị mma, jiri ụzọ nka na ụzọ nke nwa bekee kpọ teknọlọji wee kwalite asụsụ Igbo, hazigharịa ya. Ọ bụrụ na ịchọpụta na ndị mmadụ anaghị agụzi akwụkwọ ederede, ihe ndị a ga-eme bụ ka ha hụ na akwụkwọ a pụtara n'ụdị nke nwere ike download ya dịka nwa bekee si kwuo ya, jiri foonu ha, ekwentị ha na-agụ ya maọbụ na-amụ ya. So ka ha ghara ịda mba. Nke a bụ ndụmọdụ na-enye ha ka ha jisie ike na-ahụ na ha na-edekwa na-aga n'ihu ma onwe onye na-agụ ma onwe onye na-agụ, n'ihi na ọ bụrụ na enwe ọtụ akwụkwọ dị iche iche mmadụ enweghị ọ ga-eji gọpụsị na ihe mere ya mara Igbo ọ bụ ya mara agụ Igbo bụ n'ihi na akwụkwọ Igbo adịghị. Ọ ga-adị mma ka o mere ka ndị Igbo si ekwu ya, ka inyegodi tụpụgodo nkịta ọkpụkpụ n'ezi, hapụgodo ya na ọgụ ndị mmụọ ka ha lụọ. Ọ bụ ya. Ndị Igbo nwere nri dị iche iche, mana erimeri ndị Igbo na-amasị m bụgodi akpụ na ofe ọha ofe ọha maọbụ ofe ede. Ihe a bụ nri ndị Igbo na-amasị m. Akpụ ọzọ bụkwa ji. Iwere ji gwọọ ya na akwụkwọ nri, gwọkọọ ya ọnụ, rie ya. Nke a bụ nri ndị Igbo. Ọ bụ nricha ya nwoke a na-eche echiche. Ọ bịa otu esi ezu ike bụ site n'ime njegharị mgbe ụfọdụ si n'ebe dị iche iche gaa n'ebe ọzọ na-elegharị anya. Ọ bụ otu a ka m si ezu ike. Igbo ndị ọma na-ege ntị, ekele m unu. Ọ bụ Maazị Ogbonnaya, onye edemede asụsụ Igbo. Asụsụ Igbo agaghị anwụ. Isi Mbido TV na ebe a, kirie ya, na-ekiri ihe ndị dị iche iche ndị na-emepụta, otu ha si akwalite asụsụ Igbo, otu a na-esi eme ka asụsụ Igbo na-adị mma. Ngwa kirie ya. Ndewonu.